Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. Once again, we want to start this year with the Igbo proverbs, just like we did the previous year. Ilu ndị Igbo. The Igbo say that proverbs are palm oil with which words are eaten. Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ka anyị bido. Nke izizi bụ isi kote ebu, ọ gbaa ya. Isi kote ebu, ọ gbaa ya. If the head disturbs wasp, it gets stung. If the head disturbs wasp, it gets stung. Onye mee ihe ọjọọ, ọ taa afụfụ ya. Onye mee ihe ọjọọ, ọ taa afụfụ ya. One faces the grave consequences of his wrongdoings. One faces the grave consequences of his wrongdoings. Isi kote ebu, ọ gbaa ya. Nke ọzọ bụ anyụkọọ nwamịrị ọnụ, ọ gbọọ ụfụfụ. Anyụkọọ nwamịrị ọnụ, ọ gbọọ ụfụfụ. If we urinate together, it foams. If we urinate together, it foams. Ọ bụrụ na ejikọọ aka ọnụ mee ihe, ọ dị mfe. Ejikọọ aka ọnụ mee ihe, ọ dị mfe. If we join together to do something, it becomes easy. If we join together to do something, it comes easy. Anyụkọọ nwamịrị ọnụ, ọ gbọọ ụfụfụ. Nke ọzọ bụ kwọọ mmiri mgbe ọ dị n'obo ụkwụ. Kwọọ mmiri mgbe ọ dị n'obo ụkwụ. Sweep the water while it is still under the feet. Sweep the water while it is still under the feet. For instance, if a child misbehaves and the parent keeps postponing when they should train the child, cautioning the child, saying, okay, it's still a small child. Before they know it, the child will grow into a maladjusted adult. So the earlier they start training the child, the better. Kwọọ mmiri mgbe ọ ka dị n'obo ụkwụ. Mee ihe mgbe oge ya ka dị. Mee ihe mgbe oge ya ka dị. Do something when it is the right time for it. Do something when it is the right time for it. Kwọọ mmiri mgbe ọ dị n'obo ụkwụ. Nke ọzọ bụ onye ndidi na-eri azụ ukpoo. Onye ndidi na-eri azụ ukpoo. A patient person eats fish caught with hook. A patient person eats fish caught with hook. I nwee ndidi, i nweta ihe ọma. I nwee ndidi, i nweta ihe ọma. A patient person gets great reward. It's just like the English proverb, a fat dog, a patient dog eats the fattest bone. A patient dog eats the fattest bone. Onye ndidi na-eri azụ ukpoo. Nke ọzọ bụ ngana kpuo ute, agụụ ekpughee ya. Ngana kpuo ute, agụụ ekpughee ya. Ute is mat, and they use this proverb, they use mat in this proverb because during the olden days, people cover themselves with mat, especially during the harmattan season. They sleep on mat and they cover with mat. So if a lazy person refuses to get up, even during the work hours, and keep covering himself, hunger will deal with him. Onye achọghị ịrụ ọrụ, agụụ emesie ya ike. Onye achọghị ịrụ ọrụ, agụụ emesie ya ike. If one refuses to work, he will face the grave consequences of hunger. If one refuses to work, he will face the grave consequences of hunger. Ngana kpuo ute, agụụ ekpughee ya. With this, we come to the end of the Igbo proverbs for this time. Don't forget to like, share, and subscribe to my channel, Easy Igbo with Ngozi. Ka emesịa, ọ dị oge ọzọ. Mbọsị nta ka anyị chụọ n'owele nchi.